na ife ọbụla ị na-akwado imere n'ụwa ma ijiri ego n'aka nụ ọnya bụ n'okwu enwere isi o maka na ijide ego n'aka nụ iwe kpawa nkata nụ ọkwa afụ ego anya ewe bọwa akana maka na onye nwere ego nụ o mebe ife nụ ọdụkọ bụ onye iberibe ife dị mmanya lienu m ego ka ụmụnna tazienu m ụta ịmakwa na mkpọtụ na-eme maka ego okorobịa na nsogbu ka na-ada maka ego kele ekele akwụkwọ esele ndị nwụrụ anwụ ego bụzi ụja na ụna ego niile bụzi ego niile bụzi ego bụ ego niile bụ ego ebe ọ bụ na ị nọ kpata ego niile bụ ego ị na-Abuja wee kpata ego niile bụ ego onye ma ijele obodo oyibo niile bụ ego ọ bụ ọkpa ka iji tite ego niile bụ ego ị na-agba baro kpata ego niile bụ ego ọ bụ afịa Kristus ụta ego niile bụ ego ife ọ bụla ị mere kpata ego niile bụ ego ego bụ ego ụmụ Igbo ego bụ ego ego akpa na ibi ya oke n'elu ụwa ego bụ ego o nwere ego bịala afịa n'elu ụwa bụ ebe o si bịa o nwere ego iji gboo mkpa ndị mmadụ jụba ego ajụjụ ego bụ si donde n'ugwu ego bụ si donde chọpụ preza na ọdụ aghala ana n'oyi aghala isibi ike na ọ ga-adị mma preza na ọdụ aghala ana n'oyi aghala isibi ike na ike etiti ife fanta bụsi ka ọ dị mmanụ ego bụ mma ego bụ njọ ọkwa maka ego ka nwanne ji wee gbuzie nwanne ya ọ bụzi maka ego ka mmadụ ji gbawa obodo mma ego mere obodo dele ego mere obodo nwụọ ego na-etisi obodo ego na-edozi obodo ọkwa maka ego
ka mmadụ ji wee zọba ngwu a na-azọ dị ọkpara azọ a na-ekwu na ọ na-azọzi ngwu ose ụnọ ruo n'ime ụmụ ụwa ọdụdụ mma ego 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 niile bụzi ego ego gwụ ego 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 shi ego 419 ego ego ọkụ ego yahoo ego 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 aṣawo ego panchabosi ego ị na-agba ego kpakwanya n'ụzọ kwụ ọtọ maka echi mana ị ga na-eri ife o ego na-achị ụwa ụmụ ụwa na ego na-achị ụwa ego na-eje ije ego jeloba atabeghị ọnọdụ eje njie onye ọbụla enwebe aṅụrị ọkwa maka ego ka mmadụ ji wee kọmitie wee zabazie ụgba akwụkwọ esere ndị nwụrụ anwụ okorobịa na ọ chọrọ ego agbọghọbịa na ọ chọrọ ego mana okwu nna agwa ụmụ ụwa ka onye ọ bụ na amalụ amalụ otu ọ bụ na-esi kpata ego onye ma ajụ n'ebe o si bịa ibe ego na ego dị ụsọ ego siri ike mkpata ego mana ị na-akpa akpata ego kpakwa anya n'ụzọ nkwụmọtọ kpakwa anya n'ụzọ dị mma maka oluzie n'ikpeazụ onye ọbụla aza azụza ezi oyi oluzie n'ikpeazụ onye ọbụla anara ụgwọ ọrịa ego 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 niile bụzi ego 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 niile bụzi ego ego ọgwụ ego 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 ọkụ ego yahoo ego 419 ego ego shi ego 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 aṣawo ego panchabosi ego kama bụrụ egwu kenebe ndị kpara ego oyibo ego dụfa mma na alụ ezi oyima edozi Onyeoma o metụrụ eke na ụmụ ọkpara aka ugobe anyị nụ ezi oyi na Lagos ka ibi ebi o kenerụ m oke mmadụ High Chief Ekenechi Agọzie African ụmụagụ Inyinese King of Boys onye ọma na Lagos ka ibi o Onyeoma Bishop si na ọ ga-adịrị gị mmanụ kenerụ m odogwu nwanụ High Chief Emeka Chime
Atai na ụmụagụ Injinese nwoke nwe na Lagos ka ibinu anyị wee kpọwa ezi oyi anyị nụ Antoni Akabeze nụ ezigbote nwa dị ọra mmanụ Injinese Omire onye ọma nọ na bayi Onyeoma Bishop si na ọ ga-adịrị gị mma kenara m Chief Mr. and Mrs. John Nsọfọ eze ugwu mba n'Ọka Etiti ezigbote nna m ukwu Onyeoma Bishop si na ọ ga-adịrị gị mma kedu maka odozi akụ gị nụ Osodiemakụ Chief Bebiana Obegeri Nsọfọ ọ nọ n'uju akụnụ nne dị ọra mmanụ n'Ọka Etiti ọ ga-adịrị gị mma kenere m nnukwu mmadụ nụ High Chief nna m dị okwu ọnụ nwata kwọcha aka n'ukenu aka ji ugo dị ndụ Silver Rose ezigbote Nwachukwu ji wee gozi uke niile Onyeoma Bishop si na ọ ga-adịrị gị mma kedu maka nnukwu mmadụ High Chief Romanus mmadụ ogu ga-agbachi enyi Ogbuefi na abọ na njika na agaghị Onyeoma Bishop si na ị ga-adị ka aka kedu maka nnukwute nwa ga-aba m Ịfụnanya Okorie Ịfụnanya ji esonụ ọkwụrụ akwa nkọ Onyeoma Bishop si na ị ga-adịnụ keneru mezi oyima Ọbaino aha mba n'Obowu n'Owerri Imo Steeti Vice Principal na Nenfield International School ezi oyi na ọ ga-adịrị gị mma kedu maka High Chief Venatus Okorie Sawowo Director na Grand Seed Market Onitsha na Anambra Steeti onye ọcha bịara ụwa n'uju ezi oyi na ọ ga-adịrị gị mma Onyeoma Bishop na-ekele unu ego dị unu mma na-arụ ego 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 niile bụzi ego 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 niile bụzi ego ego niile bụzi ego ego niile bụ ego ebe ọ bụ na ị nọ kpata ego ego niile bụ ego ị na-Abuja wee kpata ego niile bụ ego oyimitere obodo oyibo ego niile bụ ego ị na-akwa baro kpata ego ego niile bụ ego ego niile bụ ego ego niile bụzi ego ego niile bụ ego ego niile bụzi ego ego niile bụ ego ego niile bụzi ego ego niile bụ ego